Akwụkwọ Onyeamụma Jeremaịa isi nke 4. Ọ bụrụ na ị ga-alọta gị Izrel, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, mụ ka ị ga-alaghachikwute. Ọ bụrụkwa na ị ga-ewezuga ihe arụ gị niile n'ihu m, ị gaghị awagharị. Ị ga-aṅụkwa iyi, Jehova na-adị ndụ, n'eziokwu, na n'ikpe ziri ezi na n'ezi omume. Mba niile ga-agọzikwa onwe ha n'ime ya. Ọ bụkwa n'ime ya ka ha ga-anya isi. N'ihi na otu a ka Jehova sịrị ndị ikom Juda, sịkwa Jerusalem, lụcharanụ onwe unu ubi, unu aghakwala mkpụrụ n'etiti ogwu. Bienụ onwe unu ugwu nye Jehova, bienụ onwe unu ugwu n'obi, unu ndị ikom Juda na ndị bi na Jerusalem, ka ọnụma m wee ghara ịpụ dịka ọkụ, wee ree nke ọ na-adịghị onye na-emenụ site n'ihe ọjọọ nke omume niile unu. Gosinụ na Juda, meekwanụ ka a nụrụ ya na Jerusalem, sịkwanụ, fụọnụ opi ike n'ala nke a, kpozuonụ mkpu sị, chịkọtanụ onwe unu ka anyị bakwa n'obodo niile e wusiri ike. Bilienụ ọkọlọtọ n'ụzọ Zayọn, lọtanụ n'ụlọ ọsọ ọsọ. Unu eguzola, n'ihi na ihe ọjọọ ka mụ onwe m na-eme ka o si n'ugwu bịa, ya na ntipi ukwu. Ọdụm esiwo n'alụghị ụlụ ya rigo, bụ onye na-ebibi mba dị iche iche. O buliwo ije ya, o siwo n'ọnọdụ ya pụta, ime ka ala gị ghọọ ebe tọgbọrọ n'efu. Obodo gị niile ga-aghọ ebe tọgbọrọ n'efu, ghara inwe onye obibi. N'ihi nke a, keenụ akwa mkpe n'ukwu unu, tienụ aka n'obi, kwasikwanụ akwa ike, n'ihi na iwe dị ọkụ nke Jehova esighị n'ahụ anyị laghachi. Ọ ga-erukwa n'ụbọchị ahụ, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, na obi eze ga-ala n'iyi, ya na obi ndị isi. Ibobo ga-awụkwa ndị nchụaja n'ahụ, ọ ga-agbagwojukwa ndị amụma anya. Wee sị, ewo, Onyenwe anyị Jehova, n'ezie ịrafuwo ndị nke a na Jerusalem nke ukwuu, sị, udo ga-adịrị unu, ma mma agha emetụwo mkpụrụ obi ahụ. Na mgbe ahụ ka a ga-asị ndị nke a, sịkwa Jerusalem, ifufe dị ọkụ nke sitere n'ebe dị elu nke ọhịa na-adịghị ya nke dị n'ọzara, na-efe n'ụzọ ada ndị m. Ọ bụghị fụcha fụcha, ọ bụghịkwa ime ka a dị ọcha. Ifufe nke juru eju nke sitere n'ebe ndị a ga-abịara m. Ugbu a mụ onwe m ga-ekwukwa okwu ikpe niile n'ebe ha nọ. Lee, dịka igwe ojii ka ọ na-arịgota, ọ bụkwa dịka oke ifufe ka ụgbọala ya niile dị. Ịnyịnya ya niile dị gara gara karịa ugo. Ahụhụ ga-adịrị anyị n'ihi na ebibiwo anyị. Sapụ obi gị n'ihe ọjọọ, gị Jerusalem, ka e wee zọpụta gị. Ruo olee mgbe ka ị ga-eme ka ajọ echiche gị niile n'ọnọdụ abalị n'etiti gị? N'ihi na otu olu na-egosi site na Dan, ọ na-emekwa ka a nụrụ ihe ọjọọ site n'ugwu Ifrem. Ghọtaranụ mba niile, lee, meenụ ka a nụrụ ya megide Jerusalem, sị, na ndị nche na-abịa site n'ala dị anya, ha wee mee ka olu ha daa megide obodo niile nke Juda. Dị ka ndị na-edebe ubi, otu a ka ha nọ na-emegide ya gburugburu, n'ihi na mụ ka ọ nupụworo isi n'okpuru. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Ụzọ gị na omume gị niile emewo gị ihe ndị a. Nke a bụ ihe ọjọọ gị, n'ihi na ọ dị ilu, n'ihi na ọ rụtụwo obi gị ahụ. Ngịrị afọ m, ngịrị afọ m, ana m agbalị na mgbidi niile nke obi m. Obi m na-asụ ude nke ukwuu n'ime m. Adịghị m agba nkịtị, n'ihi na olu opi ike ka ị nụworo. Mkpụrụ obi m bụ ụda opi agha. Ntipịa n'elu ntipịa ka a na-akpọ, n'ihi na ebibiwo ala nke a niile. Na mberede ka ebibiworo ụlọ ikwu m niile. N'otu ntabi anya ka ebibiworo akwa nkwụba m niile. Ruo mgbe ka m ga-ahụ ọkọlọtọ nụ olu opi ike? N'ihi na ndị uche ha gbagọrọ agbagọ ka ndị mbụ. Mụ ka ha na-amaghị, ụmụ ndị nzuzu ka ha bụ, ndị na-adịghị aghọta ihe ka ha bụ, ndị maara ihe ka ha bụ n'ime ihe ọjọọ,
ma ime ezi ihe ka ha na-amaghị. Ahụrụ m ụwa, ma lee, ọ bụ ihe tọgbọrọ n'efu na ihe tọgbọrọ nkịtị. Ahụkwara m eluigwe na ìhè ha adịghị. Ahụrụ m ugwu, ma lee, ha na-ama jijiji. Ugwu nta niile mekwara mkpọtụ. Ahụrụ m, ma lee, ọ dịghị mmadụ dị. Anụ ufe niile nke eluigwe efelawokwa. Ahụkwara m, ma lee, ubi ọma bụ ọzara. Akwatusikwara obodo ya niile n'ihu Jehova, n'ihi iwe ya dị ọkụ. N'ihi na otu a ka Jehova sịrị, ebe tọgbọrọ n'efu ka ala nke a niile ga-abụ, ma m gaghị eme ka ọ gwụsịa. N'ihi nke a ka ụwa ga-eru uju, eluigwe nke dị n'elu ga-ejikwa nji. N'ihi na ekwubewo m, ezubewo m, echegharịkwa m. Ma m gaghị esikwa n'ime ya laghachi azụ. Site n'olu ndị ịnyịnya na ndị ọgba ụta obodo a niile na-agbalaga. Ha abawo n'ọhịa gbara ọchịchịrị. Ọ bụkwa na nkume niile dị elu ka ha rigoworo. Obodo ọbụla ka a hapụworo. Ọ dịghịkwa onye ọbụla na-ebi n'ime ha. Ma gị onwe gị, mgbe e bibiworo gị, gịnị ka ị ga-eme? Mgbe ị ga-eyi uwe uhie, mgbe ị ga-eke ihe ọchịchọ mma ọlaedo, mgbe ị ga-eji ihe ịchọ mma mee ka anya gị abụọ saa mbara. N'efu ka ị na-eme onwe gị ka ị maa mma. Ndị iko gị ajụwo gị, ndụ gị ka ha na-achọ. N'ihi na olu dịka nke nwaanyị ime na-eme ka m nụworo, ihe mgbu dịka nwaanyị na-amụ nwa mbụ ya, bụ olu nke ada Zayọn. Ọ na-eku ike ike, ọ na-agbasa ọbụ aka ya abụọ sị, ahụhụ dịrị m nnọọ, n'ihi na mkpụrụ obi m na-ada mba n'ihu ndị ogbu mmadụ.